Oyiwe guleme oho Omobo odigbo etuko odigbo emu nweze ke bụ abụ chukwu oke gị kine dokwa inwe kpọchụma nka mbido ekwu mgbe ekwu nwanne esipụ na-agụ ekwu mụ bụ nwanne esipụ onye nwe egwu ka nneto akụ nwa mama akụ ololo oyiwe egwuleme obodo erikakwane ahịa ahụ ka anyị na-azụkwane tata iwe na-eme ka eji ekwu onye ọ bụ ngwo ya n'ọnụ odigbo imebigo odigbo etu ke nweze ka ịbụ abụ nye bụ nwanne anọghị asị nwugwo anọghị asị nwere ihe ọ na-eme anụ asị deme na ọkpịalịmewu ụdụ anụ asị deme na ọkpịalịmewu ụdụ ọbara tụle dibịa ka ọ bụ abụ otule na-abụ ka ọ na-akọ ka ọ dee n'udo obi otule na-abụ ka ị na-akọ anọghị asị ka ọ dee n'udo obi nwanne dị ikpe etuko igbe na-ebu ochu ma nka ma ha nwanne dị ikpe etuko oyiwe egwu na-eme obodo rikakwane nyepụ ndị aka na-eme ọkọ nwanne mmehie ojakọ imebigo ọja akọ nwa akwa ọlụ obembe ọgewa oji aka na-eme ọkọ nwanne mme odogo ọja akọ nwa akwa ọlụ okosi oyimo na-eke na-agwalege okosi nwa akwa ọlụ ọge ọmọgọ ka ịbụ abụ ogbu ọge oyiwe egwuleme ogbu ọgewa mụbụ nwanne esipụ enwe egwu igbe na-ebuze chụma nka mmanya erụgharịa oyiwe egwu na-eme obodo rikakwane nne agara m eti egwu ibe egwu na-eme onye ama egwugwu oyiwe egwu na-eme olise nwanne echu nwe ike igbe na-ebu chụma nka mmanya nye bụ onye aka olise nwanne m gburu ngwa egwu nwegbu ya chụma mbido egwu olise nwanne etu nwe ike ndị be anyị igbe na-ebu chụma ka mma ya ndị india ka nna etizila ekwu ndị obodo oyibo ka nna gụla egwu ka nna eto nne nwanyị ogboga ahịa nyebụ alụsị na-ebu akụ ọgalide ọgba obute iwe ele oge nyebụ alụsị na-ebu akụ nne nwanyị egwu ka nne eto chukwu oke mee anyị nọzikwa ya chukwu oke m igburube ọgwụ ngwọ ya nyebụ alụsị na-ebu akụ alụsị ndị ije igbo nwewe melio iji ogbu ebunu ogbueburu nna ama egwu etu ogomọla ogbuebunu iji ogbuebunu okwu okpuru kopu ogbueburu deme na-eke na-akwaligo olibembe ọgenwa tudo imebigo tudo kongwo tudo aka na-eme ọkọ nwanne mme ọkọnwọ emo ọkọnwọ imebigo hipalumi hipo nona ka na kwalingo odogo na india kenale nweje bije lopi oyiwe egwu na mụbụrụ ereka kwanenne egwu ka nneti ọkọnwụ oyimo hipo alumi ọkọnwụ oyime bigo hipo alumi oyiwe egwu na mụbụrụ ereka kwanenne nyepụ nwa mụzọ egwu nwanne mmehie ewu benadi aka na-eme ọkọ nwanne mmehie benadi nze dị igwe ọgọ na-asụ yigwu aka na-eme ọkọ nwanne mmehie oji 50 eme ọgọ benadi n'onu aka na-agwaligo nwanze dị igwe ọgọ na-asụ ite putuputu enwelu mmigbo ka isi eje
Igbo dị ona oisi anụ ka dị adịo benadị nno na-eke na-agwalego ibe na-ebu ụtụ ma nka mma ya nye bụ nwanne Ike egwu etu ogo mụla ike eju ụzọ dị igwe eje eje ọmabu oho nwanne ebe na-adị nwanze dị igwe ọgọra so egwu gbogbo oyibe egwu na-eme obodo erike nne akara m agụ egwu ibe egwu na-eme onye ama egwugo oyibe egwu na-eme obodo erike nne ịgba ka nne etikwelu unu ịgba ka nne eti o bido imebigo nye bụ ọmaba Pita nwanne mmei Pita n'onye aka na-agwalego Pita okeke nwamụ na aka opi nwandindi Pita okeke oyi mebigo Pita okeke oyi mebigo Pita okeke nwamụ na aka opi nwandindi o obi ndị onye aka na-agwaligo odogwu nwere opi nwandindi oyiwe egwu na-eme obodo egwu ka na-eto egwu ndị awa ụha mụ opi nwandindi ngirigiri bụ ugwu eze ọ bụ ntụ iwe egwu na-eme onye ama egwu mụ bụ nwanne esito enwe egwu akwololo obi n'onye kene gwara ndị ka nkene ohemo ka nkene ohemo onye obodo mmadụ ko imebigo nwee duwin nwabụ nwanne isufa n'onye kene gwara ngo oji 500 wemelu mọkọ nwee bụ na ya mmadụ go imebigo nwee duweni mmadụ ka uche bụ akụ nọ uche ọkpata ego ibo mmadụ ka uche ọkpata ego ibo $500,000 ka inyere chụma nwere ime mkpa $500,000 ka inyere chụma nwere mkpa mmadụ ka ọmụmụ na-agwa ụwa anya m dị n'ezi ana m atụ anya gị mbọsị ya anata mbụla egwu nwa bịa mmadụ ka mbọsị ya anata Naijiria mbụla egwu nwa bịa mmadụ ka eji akụ wee duwin egwu ka na-eto wee duwin egwu ka nje karaza ibe na-ewe ocho ma nka ma ya mmadụ imebigo mmiribe egwu kara agwa egwu nyebụ aka na-eme ọkọ nwanne me ike ebichila ezi odogwu na saịtị nọ mmadụ ka ike na saịtị oji milion eme ọgọ oyiwe egwu na-eme ụbụrụ eriko mmadụ ka ngiriri bụ ugwu eze ọ bụ ntụ ahịrịrị igwe ọmasị mmadụ ko ojamba supo imebigo spablak onge nwa nyebu nwara m okpe nwanne m obi n'obi o supa nnọ ojamba ịnata go hwane obele oke ịnata Naijiria alieve abe ejele ọbịa na ya nata ụkwụ iji jobụrụ ka eji nato ịnụgharịa bụ nwanne ata na akpọ nwanne m onye kpuchukwu onye kpuchi oyi mebigo ọya mi nye bụ nwa bendin na mmiatụ bende kọna don richi n'one aka na gwaligo ọya mi nwa mama onye kpuchukwu onye kpuchi oyi mebigo obembe ogbu ka ebu abụ
ogbu ka ịbụ abụ kene mmadụ ka obembe ka ọ bụ abụ ọlacha ọbala ka ọ bụ abụ wamaren anyị egwugbo oyiwe egwula m obodo nikekwane ụgbọ na-agba ahwa